Ụbọchị a mụrụ nwata ka njem ndụ ya malitere, onye na nke ya. Ana m aga njem nke onwe m, ka m chọpụtara onye m bụ na ihe mere jiri kee m na ihe chi m kwuru banyere m. Onye ka m bụ? Onye ka m chọrọ ịbụ? Onye ka m ga-abụ? Achọrọ m ịbụ ọpụrụ iche, ọkacha, nwa na-enweghị oyiyi, abụghị m nwunye na-emeghị ekwu. Eji m ihe achọ ojii maka na ahụ ihe kwubiere ọba. Ihe m na-eme bụkwa ka m dị mma karịa ka m dị bụ na mbụ, ka m wee mezuo ma bụzuo ihe ndị ahụ niile na-agụ m agụụ na-etu m ụra. I will create an impact that will shake the world. Ị ga-akọrọ ụmụ gị maka m. Ị ga-asị ha na o nwere nwa agbọghọ. Ngwụgwa ga-ata ata adọrọkwanụ maka tụọ ya mgbe mposi ntanya chọọ na o were mgbada. Ya, obere ihe ọ ga-abịnụ maka m. Isi onye bụ onye a, onye mere ihe a. Si ha n'ọbụ nwanne ka Nweze Nwaju, nwodo nwanna Nweze Nwaju bụ Mesi. Nwa agbara nwa ọkọchị n'oge Yoruba. Ahịhịa juru n'ime ọhịa ma ha baa achọwa ọkazị. A na-ebu mmụba achara. Ahịhịa juru n'ime ọhịa ma ha baa achọwa ọkazị. A na-ebu mmụba achara. Nneto. Ma matakwa na onwere mụ na ya na-aza ala nke mụ na gị ji azụte. Maka na otu nne na-amụ mana otu chi adịghị eke. Eka na ụmụanụ ka zanna. Tụghere m gwara. Sọ onye iro m nwere bụ mụ. Maka na ọ dịghị na mgbe ego ka ọ dọrọ ọyị. Live and let live. I've come to make things happen. Come on, watch out for me.